That's the level of High Chief Dr. Sir Prince Uche Oduche. He can't go to the coffee. How could I give if they don't know? The CEO Life is Freight Motors Nigeria Limited. Chairman of Corporation Estate Amount of the Lord Mayor if they do the Committee of Friends. Ichi akoma jidako na ani alo. Ezi afakego na abagana. The Lord Mayor if they do the Committee of Friends. The President General, Great Ife Denmark Friends Club of Nigeria. Ika Amount of High Chief Masbol respect your anyway concern. And Super High Chief John Chibezo Koli. Omwana Namako. Ojune Mogo na Mako na Ikene. Ojune Mogo na Mako na Ikene. Jesse Logistic. Omwana Mako ka Ikene. Omwana Mako. Ni lolu na Mako waja na dono. Mana do paneje. Ka Ikene High Chief Dr. Sir Afam Chukuma. Owo te o na no ke titi. Owo te o na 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 Ikene. Ono chọdọ lọ wọdọ ji. Ezi na agụle chemba. Agụle chemba akụma ka ike. Agụle chemba na akụma. Ama na ọbụla obere ife maka o mere mgbakọ today. Onye mmacha na-eti egwu ụzọ mkpụ mere emebe nde. Orike eze na-egwu egwu. Ifo na ọkpụkpụ mere nchịkọ. Akpụrụ ka na ọsụ maka gị na Chijioke mba na-efu ije gị na ya tegbo ọbụla ọzọ ije tata. Prince Chijioke Mbalefo, Ezekwu, onye atari, let's go.
CEO Casino Hotel and Suites. Awa in Olu Cannot. Abata we went that is weekend. Ije gidi ije bata awa na abani in Wolo Nsogbu. Alaji go wulu. Ogaranya.
Thank you.